Mr. Patrick Okoye One Father Lincoln Investment Nigeria Limited Kaduna Kino. Love your neighbor, love yourself, love your neighbor as you love yourself. One dozen and so swallow MD Obianis Group Company Nigeria Limited Mr. Philip Obianis Kenel Patrick Esogu Zakonodi MD Decency Provision Alumushal Udeni Mao. Hey! Ana Mekene Sabatin Okafomo The Santos Onya Warukwe Ezo Ima Biaili Oya Chipness Onzekwe Onyama breasted in the nest with breasted money
wee na-ekene ọzọ Bukagụ ọzọ Onyimonyi Mr. Cosmas Ikegwu ọnwụ Okwuluọra na New York eziokwu aka m. Kedu maka Chief Bonny Alachie Ichia Okwelume Chicago USA anyị bụrụ ife ị na-alụ anyị o. Sir and Lady Okoye Ifeanyi Chukwu Injinia Nwokoye ọtịbụ kenele ya PG Emeritus ATDU Ọzọmma former president Anambra State Association of Town Union ekelere gị o ezigbo nna. Kedu maka ezi ọgọ Mr. Andrew Eze Chadikobu wee na-ekene Alexander Obielozi Agbogbo oke ibe ọtịbụ kenere ya Nesta Okoye ọsọ achụtakụ. Kedu maka Chukwudị Mmadụka oke nwandiani omenyi ọkwa ebe ịtọ ka ijikwa nne ugwu o. wee na-ekene Honorable Ifeanyi Ojide Ichia Oderigbo. Kedu maka our Chief Security FC Okonkwo Okwuluọra Onugbu kenere gị o. wee na-ekene ezigbo nwanne FG the foreign guy anaghị Obianis nwanne ozu na-asụ ozu arụ ọtịbụ kenere ya Thomas Obianis the Tommy Investment Nigeria Limited ọkwa Lagos. Kedu maka nwa nọruo IG Ignatius Obianis ọkwa Port Harcourt ka ị nọ. kenere m Opi Chukwudumem Obianis Lagos ka ị nọ. kenere m Kenneth Udo Ebubrom. Kedu maka Richard Nwagụ onye zobe onwe ya ekelekwara m the only father ndị obi nwanne Nzaka Ibia bụ onye isi ụmụnna nwezuo akụ Chukwuma Ikeji ọnwụ the manager taa. Eyi ka m bụrụ ịgbabụrụ egwu m ka m chọba ụmụ Igbo bụ ike ọgbọrọ ọgbọrọ bụ n'okwu ọrụ enwere ọgbọ nwa agụ ahịa ka dị too ahịa ka dị nwe ego ụmụ Igbo bụ ike onume ekene unu. ụbọchị bụrụ bụ ụbọchị ọnwa Disemba dị na 24, 2007 ụbọchị anyị wara ọgọdọ. enwere ndị ji mpi egwu wee ndị ji mpi efini wee ndị ji mpi atụrụ wee naanị ịtọ mana enwere ndị ji ọdụ enyi na-agbalagba ụmụ Igbo bụ ike ndị ọdụ enyi ka anyị na-akwado ka anyị gbara sawa Ikechukwu Nwachukwu iso na ndị ọdụ enyi nwata ya na chedi na monume kene gị o. eyi onye bịa yiri m o ibe gị na-adị m mma. kelere m ụsọ n'ịbọbọ onye ọma nwaanyị ji egwu onowu Igwe bụ ike onye ọma nwa yiri nna ya. sọ n'ịbọbọ ọkwa ndị Lagos. kedu maka Emeka nwa Ezekwem nwata akwọcha ezumekene gị eziokwu aka m ibi na-eme dị m mma. Emeka onye ọma bụ n'obi enye na mmadụ ka onye m. Emeka onwe ibi ga-enye m enye na mmadụ ka onye m. maka inye mmadụ ka onye m ọ gaghị elute maka inye mmadụ ka onye m ọ gaghị elute maka Emeka. ọ sị m kenere ya Nduwisi Ọnụọra eze nne ya. ekene kenere m mmadụ atụ egwu gburugburu ọkwa ndị Lagos. kedu maka ọgụ atụ egwu Nwedibere Chairman Igwebike Ejidedi Lagos branch. ana m ekene Chumubojua Ọkadigbo Awebu Treasurer. kedu maka Awebu President General Mr. Nduwisi Nkwọ Ojena Nwayọ onye ọma chere anyị gaba na anyị gwụghị n'azụ ibe gị dị anyị mma. ọnụ m na-ekene Awebu Emeritus Gillian Okafor former PG nwata kwọcha Ojiebiem ọtị m kenere ya Chibo Ebenine Okoba ife nnụnalụ. kedu maka Ifeanyi Chukwu Mayor onye ọma Nwachukwu Elobe Awebu Chairman Amolu Clan Mayor Dynamic wee na-ekene Mr. Ikenna Ikeguzi Puplana Awebu
chairman Nuku clan ex-Melia kenele m ezigbo nwanne nwoke Mr. Ikenna Nahara awebu chairman Amata clan unu na-achịta ya ọfụma o ei ekene kelele m onye mama tu udewezi odogwu nwanne m onume ekene gị ọsị m kenele ya eziokwu aka ya Chima Ezimora akụ nwafọ kedu maka Karisus Mugwumba eze onye olulu anyị na-aga n'iru ọmụ Igwebike ndị ọdụ enyi ọnda bụ ndị dị ọdụ enyi wee n'aka mgbe anyị pụtara afọ ana m ekene Igwebike Obianọ Nwakibia kedu maka Chumụba eze iso na ndị ọdụ enyi nwa Ichia Ide ekene kenere m Mr. Obumokafọ Obumes onye ọma ND nwa Iloghalụ onume ekene gị onye ike bịara bịa keleli iso na ndị ọdụ enyi frontline jiri okeke ọbata oti ọsịbụ kenere awebu emeritus okwu ya na ji ekwu ụmụnna nwezuo akụ ndị ọdụ enyi ndị ji ọdụ enyi wee pụta afọ mbọsị ọ gbajuru dọrọ na fada dị nnukwu ụmụ Igwebike odubu kenele unu ambụrụ ịgba m wee naba angaba m olu ka nkenezi ọkwa aka m onye ọma nwa mmadụ kife Anayo the senator ọdịbụ kenele ya Chukwubeze Agụ ala na-azụ nwa ekene kenele m Mr. Ikechukwu Obianisi mmiri machi ọkpa bụ ọmachiri okwu ọnụ nwanne ozu Ogbuechi Kenneth Uko akụdụ n'obu barabara ọdịbụ kenele ya ezi ọkwa aka ya Chike Obiego ọbịa na-awara ego nwa ogbudebe kenele m Obino ọkwa ndị Igwebike ei sheka temporia kedu maka Ifeanyi Iloghalụ izo na ndị ọdụ enyi ọsịbụ kenele ya Mr. Chani Adimo Ebuchia Igwebike Home Branch eze ji nke ya kedu maka Judu Nwobiakọ ọsịbụ kenele Tochukwu nọrị m budo ụtọ ọkwa ndị ọdụ enyi ndị ọdụ enyi ọgbụ Igwebike ndị ọdụ enyi